Oito dini Jesu. Tata bụ ụka nke 31 n'oge na-adanyeghị n'emume afọ nke 2 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Mass tata, ndị ụmụ nwanyị ndị Imo State Organization na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche maka ngọzi ya na amara ya n'ebe ha nọ, wee na-aranyekwa yunifọm nke ha n'aka Chineke tata. Ndị Bishop Shanahan College Old Boys of Southern California na-enyekwa Chineke ekene na-ayọkwa nchekwaba ya n'isi ha niile na ndị niile na ọya nke COVID-19 ka ha si na ya were fụtasịa. Ezinụlọ Amuchie na-ayọ Paul Amuchie na-ayọ ka Reginald Eze ka o si na-akwa ọya ya ka ọ gbakee ọsọ wee na-ayọkwa ngọzi Chineke n'isi ezinụlọ ya. Aloysius na Eukaria Udeze na ezinụlọ ya na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi ka o si Sọchukwu Aloysius Udeze, onye nke na-elota mgbe eji were mụọ ya. Philomena Ọkpala na-enye Chineke ekene maka ezigbo ndụ na ngọzi ya n'isi Fidelia Ọkalugo, na-ayọkwa ka Chineke na-agọzikwa ya oge ugbu a ọ na-elotekwa mgbe eji were mụọ ya. Boni na Uju Ezechukwu na-enye Chineke ekene maka ngọzi ya niile na amara ya. Ndị Igwe Lenọs Anụnwa na ngọzi Anụnwa na-ayọ maka ụmụaka niile, ụmụ nke ha nwa, ka Chineke na-agọzi ha na-agbaziri ha, wee na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwanyị Nkiru Cynthia Anụnwa Ọrakpọ. Ezinụlọ Ụgbọgụ na Arinze na-ayọ maka mkpụrụ obi Philomena Chimezie Arinze. Ezinụlọ Duru Ihe Sie na Ihe a na-achọ na-ayọ maka mkpụrụ obi Hilary Agem Ihe a na-achọ na Edwin Ogechukwu Ihe a na-achọ. Ndị Legion of Mary na-ayọ maka mkpụrụ obi ndị Legion of Mary niile ndị rapụrụ ụwa nke a. Osi na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izichukwu Chuke. Ngozi na Bright Egwuatu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Nkechi Mmụọlokwu Ikwu Anụsị, onye nke nwụrụ n'ime ụlọ ụka na Tuesday anụnwa. Nkechi na onwe ya bụ nwanne Ngozi Egwuatu. Regina Ego Oraguzie na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Anayọ Egboka. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Onye nwe anyị nọnyere unu. Mụ na Kristi site na amara nke Chineke ka anyị ji nwekwa ike izukọ ọnụ n'ụbọchị tata iji wee fee Chineke anyị ofufe. Agbapụtagolo anyị ndị na-ayọ ka anyị cheta ha n'ụzọ pụrụ iche ka anyị tinyezienụ mba anyị gaa n'ebumnuche anyị ndị ọzọ n'emume Eucharistia nke ụbọchị tata. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-erọtala anyị tupu anyị yọọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duruo anyị na ndụ ebe ebe. Otuto dị Chineke n'elu kasị elu, ndị ihe ha na-asọ Chukwu, anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esegbuola gị, anyị edoo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Sebụlụwa Chukwu, Chukwu nna ji ike niile, sotu nwa Chineke mụrụ, atụrụ nke Chineke, nwa nke Nna, onye na-egbochapụ njọ nke ụwa, nọ n'ahịhịa anyị, onye nọ n'aka nri Nna, meela anyị ebere. N'ihi na nsọ gị dị asọ, nsọ gị bụ dị ṅụrị, nsọ gị o Jesu Kristi kachasị dị elu. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ebere, site n'enyemaka gị ka ndị kwere na gị ji efe gị n'ụzọ kwesịrị ekwesị. Biko mee ka anyị ghara imejọ gị n'ụzọ ọbụla oge anyị na-agba ọsọ nkwa ahụ nke ikwere anyị, site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Deuteronomy. Moses gwara ndị mmadụ ahụ sị, ọ bụrụ na unu na-atụrụ onye nwe anyị Chineke unu egwu, bịakwa na-edebe iwu na atụmatụ niile ndị a m na-etiri unu ụbọchị niile nke ndụ unu, unu ga-enwe ogologo ndụ. N'ihi nke a, Israel, tọọ ntị n'ala, kpachara anya, mezuo ha. Ị ga-abawanye ụba, bịakwa nwee agamnihu, dịka onye nwe anyị Chineke nna nna unu ha siri kwee na nkwa, na ọ ga-enye unu ala mmiri ara na mmanụ aṅụ na-eru n'elu ya. Unu bụ Israel, geenụ ntị. Osebụrụ ụwa Chineke anyị bụ naanị otu onye nwe anyị. N'ihi ya, unu ga-eji obi unu niile na mmụọ unu niile na ike unu niile
hụ ya n'anya. Ka nyenụ okwu ndị a m na-agwa unu taa n'obi unu. Okwu nke osebere ụwa. Abụ ọma na azịza ya, ihe anyị ga-aza bụ: onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Onye nwe anyị na ike m, ahụrụ m gị n'anya. Onye nwe anyị, ike m, ụlọ nchedo m na onye mgbapụta m. Ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Chineke m, nkume m na-agbaga ọsọ ndụ, mpi nzọpụta m, ụlọ m na-akpa ike. Mkpu m tiri bụ: otito dịrị onye nwe anyị. O nweghị ihe ọbụla ndị iro nwere ike ime m. Ịbụ ike anyị, anyị hụrụ gị n'anya. Onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Ogologo ndụ dịrị onye nwe anyị. Ọ bụ ya bụ nkume m. Otito na ebube dịrị Chineke onye nzọpụta m. Ọ bụ gị na-enye eze gị nnukwu mmeri, bịakwa na-egosi onye itere mmanụ obiọma gị. Ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. N'usoro ọgbụgba ndụ ochie, enwere ọtụtụ ndị ụkọchukwu, maka na ọnwụ gburu nke ọbụla n'ime ha. Ma ebe ọ bụ na ụkọchukwu nke dị ndụ ebighị ebi, o nweghị ike ịtụfu ike ịgba ụkọ nke ya. Ihe ọ pụtara bụ ike nzọpụta o nwere bụ nke kwụrụ chịm n'ụzọ ọbụla. Ebe ọ bụ na ọ dị ndụ ebighị ebi, bụrụ ọnụ na-ekwuru ndị niile si n'aka ya na-abịakwute Chineke. Ọ dị mkpa na nnukwu ụkọchukwu kwesịrị anyị ga-abụ onye dị nsọ, na-ebughị njọ ọbụla, na onye a na-emerụghị emerụ. Ọ ga-abụ onye karịrị mmerụ nke ndụ njọ, na onye ekugoro n'eluigwe. Onye ọ na-adịghị mkpa ịchụ àjà kwa ụbọchị dịka ndị nnukwu ụkọchukwu ndị ọzọ si achụ, maka njọ ha na maka njọ ndị mmadụ.
n'ihi na Kraịst achụọ na otu àjà nke bụ achụcha ọgwụ site n'iwere onwe ya chụọ ya bụ àjà. N'iwu Moses na nhọpụta ka ha bụrụ ndị nnukwu ụkọchukwu bụ mmadụ, eji agbụ nke adịghị ike mmadụ. Maka nkwa ahụ na-aṅụrị iyi wee kwee nke bịara mgbe e nyechara iwu họpụta nwa ya, onye e mere ka o zuo oke ruo mgbe ebighị ebi. Okwu nke ose bụrụ ụwa. Aleluya, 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 onye nwe anyị kwuru sị na nwa odibo gị ga-ege ntị, ọ bụ gị ji okwu nke ndụ ebi ebi. Aleluya, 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 aleluya. Onye nwe anyị nọnyere ụnụ. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Mark dere. Otu n'ime ndị ode akwụkwọ bịara jụọ Jesu sị, olee nke bụ iwu mbụ n'ime iwu niile? Jesu zara ya, lee nke bụ iwu mbụ: Izrel, gee ntị, ọ bụ dị nwenụ Chineke bụ otu onye nwe anyị ahụ. Ị ga-eji obi gị niile na mmụọ gị niile na uche gị niile na ike gị niile wee hụ dị nwenụ Chineke anyị n'anya. Iwu nke abụọ bụ, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya etu isi hụ onwe gị n'anya. O nweghị iwu ọzọ karịrị ndị a. Ode akwụkwọ ahụ sị ya, nna m ukwu, i kwuru eziokwu na ọ bụ so otu, ọ dịghị abụọ, mmadụ iji obi ya niile na nghọta ya niile na ike ya niile hụ Chineke n'anya, bịakwa hụ mmadụ ibe ya n'anya etu o si hụ onwe ya n'anya, karịrị àjà nsure ọkụ niile na onyinye ọchụchụ àjà niile. Mgbe Jesu hụrụ amamihe o jiri kwuo okwu, ọ sịrị ya, site n'ebe ị nọ luo n'alaeze Chineke eteghị aka. Site mgbe ahụ gaba, o nweghị onye ọzọ ụjọ kwere ịjụ Jesu ajụjụ. Oziọma nke ose bụrụ ụwa. Anyị agbakọgo ọzọ dị ka ụmụnne, ka anyị werekwa omenala anyị na asụsụ anyị, asụsụ Igbo anyị, dị ka ndị ala Igbo, wee fekwa Chineke anyị ofufe dị ka anyị si eme. Ọ bụ ihe magburu onwe ya na anyị na-agbakọ mgbe niile dịka ndị si ofu ebe wee pụta. Ana m echekwara na ọ bụ ebe nwa ka a na-enweta ndị be anyị na-agbakọkwa ụka ọbụla
amaghị m enwere unu ụka ọzọ a na-enweta nọmba a na-enweta ebe a n'akụkụ okirikiri anyị ebe a mebi na anyị ka ga-eme research nke ahụ ka anyị mara ma enwere amen o wee bụrụ ihe dị mma na anyị na-ezukọ n'igwe dịka ndị ala Igbo maka na dịka m si ekwuwe okwukwe n'ebe Chineke nọ bụ ofu nnukwu ihe anyị natara n'aka ndị mụrụ anyị nọ na ndị Igbo ebe anyị si wee pụta. Anyị bụ ndị nwere okwukwe n'ebe Chineke nọ. Anyị bụ ndị ụka ndị na-ekpere Chineke. Nke a doro onye ọbụla anya. Taata wee na-agwa anyị maka iwu. Ọ bụ maka iwu ka okwu nke Chineke na-echetara anyị maka ya n'ụbọchị taata idobe iwu. Ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ nke Deuteronomy kwuru maka iwu nke ịfụ Chineke n'anya, mmadụ iji mmụọ ya niile, obi ya niile, uche ya niile, ike ya niile wee fụ Chineke n'anya. Ihe ọgụ nke ozi ọma kwukwala ofu ihe ahụ. Yesu wee bịa gbakwunyekwa ịfụ mmadụ ibe anyị n'anya ka anyị si fụ onwe anyị n'anya. Ihe ọgụgụ nke abụọ butekwa maka adịghị ike nke mmadụ, butekwa maka nnukwu ụkọchukwu dị na Jesu Kristi, na ọ bụ ụkọchukwu ọ ghọtara mmadụ, ghọtara onye anyị bụ, ụkọchukwu nwere obi ebere, wee were ebere wee na-emesi anyị omume maka adịghị ike nke mmadụ. Ọ bụrụ na anyị na-anya na ya nwa bụ iwu a na-agwa anyị maka ya, jụọ onwe anyị ajụjụ. Mmadụ jụọ gị sị, kedu iwu one ka e nwere, ma iwu Chineke ma iwu nke obodo, iwu one ka e nwere? Igbe ka na-ene onye ahụ esi ya jụọ na ajụ kedu ihe ọ pụtara. Na e nwere ọtụtụ iwu jụrụ eju, iwu jụrụ eju. Etu ọ dị n'agba ochie, onye ode akwụkwọ nwa ji wee bịa jụọ Jesu ka ọ nwa na-ejeso. E nwere ihe o ji wee jụọ Jesu maka mgbe anyị nwere ọtụtụ iwu dị iche iche. Ibe na asị na ọ dị ka olulu over 600 iwu, ma nke ịkwụ aka, ma all those things, ọtụtụ iwu. Mana anyị na-enye anya, ọ dịghị iche n'ụbọchị taata. Anyị nwere ọtụtụ iwu taata, iwu ebuka. Mana ọ bụrụ na anyị na-ebanye anya ọfụma n'ime iwu niile ndị a niile, anyị na-echicha ya anya, ana m eche na ihe anyị nwere eli actually bụ sọnsọ ofu iwu. Akwụkwọ nsọ sọmariziri ịbụọ: ịfụ Chineke n'anya na ịfụ mmadụ ibe anyị n'anya. Mana ile ya anya ọfụma, ọ sọnsọ ofu iwu ka na-ekwu maka ya. Iwu nke gịnị? Iwu nke ịfụnanya. Iwu nke ịfụnanya. Ihe njisi na ofu iwu bụ na iwu nke ịfụnanya ahụ bụ ya jikọrọ iwu niile. Iwu na-ekwu maka ya bụ iwu nke ịfụ mmadụ ibe anyị n'anya. Ịfụ mmadụ ibe anyị n'anya ya nwa bụ iwu anyị nwere. Maka na iwu nke ịfụ mmadụ ibe anyị n'anya metụtakwuru iwu nke ịfụ Chineke n'anya. Ka anyị were obere ihe maatụ. Ọ bụrụ na mmadụ bịa zuo oge ori ma Chukwu ekwene bịa
were property gị gbafuo inete ya anya olu echi olu ụbọchị na-abịa ịfụ ya n'ụlọ ụka ebe ọ na-ekpere Chineke na-amani elu na ine ya anya ị ga-asị na onye ahụ bụ Chineke n'anya? Ị ga-asị mba. Ị ga-asị ndị polisi bịa mee gịnị? Bịa bụrụ ya na ebe o belong bụ n'ụlọ nga na prison ka o belong, ọ bụrụ na chọọchị. Isi onye na-ekpe Chineke na-amanye na n'ụlọ ụka, so ị ga-asị no n'uche gị, ị ga-asị na onye a mara Chineke. So nọ ya nwa ọ bụ omume anyị mesara mmadụ ibe anyị ga-egosi ma ya ọma Chineke ma ya mara Chineke, maka na ọ bụ maka na Chineke anyị fụrụ anya bụ gịnị? Mmadụ ibe anyị. Onye na-eche iwegodu like ụgbọala anyị na-anya n'okporo ụzọ, asa anyị ọ bụrụ na ijecha Paris ṅụcha mma eme nke gaa anya na onye ọzọ nyata gị, imecha kachie ntị na ị ga-anya, i were pụta n'ụzọ ma Chukwu ekwe na ịkọsụọ trọbụl, isi onye ahụ enwe accident ma onye nwere mana o bugo ụzọ jee mee ihe asị emere. Ụdị ihe ahụ, so ị na-ajụ ma onye mere ihe a kedu ka o si edobe iwu ịfụnanya ịfụ mmadụ ibe n'anya? Maka na nwoke jee kụọ onye na-agala onwe ya. Anyị nwere ike inwe ọtụtụ example. Ọ bụzi nke ezinụlọ esi na ị na-eje ụka na-eme mgbe dị na-eji ịnọ n'ụlọ ụka mana ezinụlọ gị na-agba ọkụ, right? Ezinụlọ gị na-eme gịnị? Na-enwu ọkụ. mana ịbịa n'ụlọ ụka iburu isi ịzọrọ isi oche isi ma ọ bụ jee n'obodo na mitin, ọ bụ onye ahụ abụrụ ọka mma n'ezi, eti ndị anyị si ekwu ya na ọka mma n'ezi, ma ọ bụ na onye ahụ na-emenwu ndị mmadụ na-echi ndị mmadụ ọnụ n'ala, ma ọ bụ na ezinụlọ ya ma ọ bụ ndị ọzọ, mana abịa n'ihu ụka o buru ya n'isi. Ọ dị mma ibu ihe ụka n'isi, mana ị ga-egosipụta ya n'omume gị dị iche iche. A mechikwana ihe okwu Chineke na-atọgbọrọ anyị. Ọ gwara aka ejekwu na charity begins at home. Ibido n'ezinụlọ gị ma nwunye di ya na ma di ya na ma ụmụaka, edozi ezinụlọ. Onye ọwa na-amara gịnị nsọpụrụ dịrị ya na ugwu dịrị ya nọ, enwe ịfụnanya, ya nwa ịfụnanya na-ekwu maka ya. Ebido maka ndị be anyị na-asị na ọ ka mma ibido n'ụlọ mee gịnị mara mma wee mee gịnị wee pụọ n'ezi. Idobe iwu, ofu iwu ya nwa bụ iwu bụ iwu nke ịfụ mmadụ ibe anyị n'anya, maka na ọ bụrụ na ịfụ mmadụ ibe anyị n'anya, anyị afụgo Chineke n'anya. Afụ mmadụ ibe anyị n'anya, na-echere mmadụ ibe anyị ezigbo echiche, na-enyere mmadụ ibe anyị aka, na-achọ maka dị mma mmadụ ibe anyị. No doubt we love God. Anyị fụ Chineke n'anya. Ọ dịkwa mma ikpere Chineke, nke a bụzi igosipụtazi aṅụle inyere ịfụ mmadụ ibe gị n'anya ka ị ga-ejizi wee bịa ịtụrụ Chineke mma na ikpere Chineke na ife ya ofufe.
ihe Matiu 25 gwara anyị ihe ọ bụ na ị mere otu onye na ụmụnna m ka ị mere ya agụ na agụ m inye m nri ihe ọ bụ na ị mere otu onye na ụmụnna m ka ị mere ya. That Matthew 25, just where they say, because the come into my kingdom. Whatever you do to the least of my brothers and sisters, you did it to me. I want to be a Christian. Ọ bụrụ na anyị hapụ idobe ya nwa iwu nke ịfụnanya, ihe ọ pụtara bụ na anyị na-egbosa anyị esoro Chineke egbokono maka akwụkwọ Jenesis gwara anyị na Chineke mee gịnị ka esi alụ ụwa fụ n'ụwa dị mma chọọ ya mma werezie ya ha nye ụmụ mmadụ n'aka ka ha lekọta ụwa anya wee na-eme iru ụwa ka ọ dị ọfụ. Nsogbu anyị na-enwe ma ebe anyị si pụta anyị n'anya ihe anaghị agasị ọfụma ọ bụrụ ọ naghị agasị ihe anaghị aga ọfụma ọ bụrụ na anyị nwere akụ na ụba anyị ga-eji dozie ebe anyị kama na etu esi ejikwa ya ndị ọchịchị dị n'aka etu ha si ejikwa ya nwa bụ akụ na ụba Chineke ji chọọ obodo mma ka ha si ejikwa ya were edozi obodo ka e nwee ihe na-enyere ndụ aka ọkụ mmiri ụlọ akwụkwọ sekuriti ezigbo ụlọ ọgwụ ihe ndị a niile ọkụ eletrik ihe niile eji edozi obodo ka e nwee ya nwee ọrụ mana ọ dịrị etu ahụ. So ụmụnne na Kristi ka anyị na-ayọ ọnụ ya nwa bụ amara nke Chineke ka ụmụ mmadụ anyị niile nwee ike ijisi ike na ya nwa bụ ofu iwu nke enyere anyị iwu nke ịfụ mmadụ ibe anyị n'anya maka na ịfụ mmadụ ibe anyị n'anya na-echere mmadụ ibe anyị ezi echiche ịma na ịfụ Chineke n'anya ka Chineke na-agọzi anyị na-echekwaba anyị na-anọnyere anyị oge niile site na Kristi onye nwe anyị. Ka anyị kwụrụ ọtọ kpụpụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke onye mere n'igwe na ala ihe dum a na-ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna a mụrụ tupu ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe eze Chukwu si n'eze Chukwu a mụrụ ya amụ eme ya eme ya na nna bụ otu ihe ya ha jiri bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa ahụhụ ọ nwụọ lie ya ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo ọ ragoro n'eluigwe ọrụ n'aka nri nna ma ọ ga-abịa atọ ọzọ na ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe m na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esepụrụ na-etokọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. Ebele ka anyị bụ ndị kwenụ okwu nke Chineke na-echetara anyị maka imeso mmadụ ibe anyị ezi omume efu mmadụ ibe anyị n'anya ngwa ka anyị kọsara Chineke mba anyị gaa.
anyị. Dị nwanne anyị nụrụ anyị. Maka nzukọ nsọ Katọlik n'ụwa niile na ndị na-elekọta igwe atụrụ Kristi, ka Chineke na-echekwaba nzukọ nsọ ya, gbakwa ya ume, bụ ndị niile na-achịkọta ha bụ igwe atụrụ. Anyị arịọ gị dị nwanne anyị. Maka ndị na-achị obodo niile dị n'ụwa nọ n'ọkwa dị iche iche, ka Chineke mee ka ha were obi ebere na-achị ma na-emesokwa ụmụ ogbenye na-emekwa ebere n'ebe ndị ogbenye nọ, werekwa egwu Chineke na-ejere obodo ozi n'ụzọ kwụ ọtọ. Anyị arịọ gị dị nwanne anyị. Maka ndị nkụzi niile, ka Chineke nye ha amara iji na-azụ ndị mmadụ nri nke mmụta, na-agbazikwara ụmụaka niile ahanyere ha n'aka n'ụzọ nke eziokwu. Anyị arịọ gị dị nwanne anyị. Maka ndị njem na ndị nọ n'ụlọ mkpọrọ dị iche iche, ka Chineke na-echekwaba ndị njem, mekwa ka ndị nọ n'ụlọ mkpọrọ mee ezi ebere n'ihe ha mere, nweta mgbaghara na nzọpụta, nakwa ndị eji n'ụlọ mkpọrọ n'ihi ihe ha emetaghị, ka ha nweta ikpe nkwụmọtọ. Anyị arịọ gị dị nwanne anyị. Maka ndị ọgbakọ anyị bụ St. Eugene na ụmụ na-eto eto, ka anyị kenee Chineke n'ịhụnanya o nwere n'ebe anyị nọ, rịọkwa ya amara n'isi ezinụlọ niile. Anyị arịọ gị dị nwanne anyị. Maka ndị otu anyị nwụrụ anwụ, ọ kachasị ndị anyị na-echeta na Jamas tata, ka Chineke nye ha ezumike ebighị ebi n'eluigwe. Anyị arịọ gị dị nwanne anyị. ebere ime obi ka anyị gbakwunyezie mba anyị ndị ọzọ. Chineke dị ebighị ebi, anyị bụ ụmụodibo gị ezukọgo n'iru gị n'ụbọchị ụka nke tata, wee na-ayọ amara gị, na-ayọ ngọzi gị, na-ayọ ọgwụgwọ nsọ gị. Na-eburu anyị ụzọ, na-ebere anyị azụ, ka anyị na-afụ ngọzi gị na ịdị mma gị na ndụ anyị oge niile, site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị dụrụ anyị maka onyinye. Amaghị m ebe m ga-ebido, amaghị m ebe m ga-akwụsị, amaghị m ebe m ga-ebido wee jawa Chineke mma. Chineke, amaghị m ebe m amaghị m ebe m ga-akwụsị, amaghị m ebe m ga-ebido wee jawa Chineke mma. Nleanya n'iru m ngọzi, nleanya n'azụ m ngọzi, gburugburu niile ime mma Jizọs. Amaghị m ebe m ga-ebido ụmụ ụwa. Atọlụ ebe m ga-ebido ejawa Chineke mma. Chima ọ bụ sọ mụ ka ịfọrọ n'anya, ọ bụ sọ mụ ka ị na-agọzi, onye kere ụwa, onye na-eme mma. Amaghị m ebe m ga-ebido Chineke.
onye ọma m chukwu ọma m le ọba nga bido ebido wee tawa Chineke ile anya n'iru gị nwanne m lee anya n'azụ gị ile anya n'azụ gị enyi m lee anya gburugburu ịbụ ụlọ onye eziokwu anyị ga-ahụ ihe a ga-eme asị m na ị ga-ahụ ndị nwere taa ga-abụ ahụike gị ga-abụ ụmụ onyere gị ga-abụ ịmanakọ n'ọbụ gị ga-abụ enyi m ka jawa Chineke mma jaa Chineke mma nwanne m jaa Chineke mma jaa Chineke mma onye ọ gọziri jaa Chineke mma jaa Chineke mma onye o nyere ọmụmụ jaa Chineke mma anyị ga-ahụ asị m na ị ga-ahụrịrị ụmụ ọlụ ị na-alụ ga-abụ ịma na agbata obi gị ga-abụ nsogbu iche na ị nwere ga-abụrịrị nwanne m jaa Chineke mma nwanne m jawanụ Chineke mma jaa Chineke mma onye nwere ndụ jaa Chineke mma anyị ga-ahụ ụmụ Chineke ga-abụ onye nwere ndụ ga-ahụrịrị ị nwere ahụike ọ ga-abụ nọ kpọọ ya omemma kpọọ ya omemma kpọọ ya omemma kpọọnụ ya omemma onye ji dị ndụ Chukwu omemma kpọọnụ ya omemma ike gwa bamba Chukwu omemma kpọọnụ ya omemma kpọọba ya omemma kpọọnụ ya omemma dị ike na dị mkpa kpọọnụ ya omemma onye na-aza ekpere a na-akpọ ya Jizọs a na-akpọ ya Emmanuel a na-akpọ ya ike meriri ọnwụ eze ụwa niile a na-akpọ ya a na-akpọ ya a na-akpọ ya onye na-eme mma eze ụwa niile a na-akpọ ya onye ọma onye ọma onye na-eme mma eze ụwa niile asị m isokwa akpọ ya Jizọs
hallelujah, hallelujah, hallelujah. Amen. Ụmụ Chineke ka anyị bulie ha elu. Sing hallelujah to the Lord 5 times. Hallelujah, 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 hallelujah. Amen, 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 hallelujah, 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 amen, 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 hallelujah. O nyere gị ndụ, ọ gwọrọ gị ọrịa. Amen, amen, sing hallelujah. Ị na-achọ ego, o nyere gị ego. Children of God, let us sing hallelujah. Sing hallelujah to the Lord 10 times. Hallelujah, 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 amen, amen, amen. Rebanum nam ka jai na achụ bụrụ ga amasị Chukwu nna ji ike niile ịnara nọ. Amen. Onye nwe anyị biko mee ka aja nke a bụrụ gị aja na-enweghị atụtụ, were ebere gị nye anyị onyinye gị dị nsọ n'uju site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị nye ndị nwanne Chukwu anyị ekene. O kwesịrị ezie bụrụkwa eziri ezi na-aza ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, edo ụwa atọ ụwa site na Kristi dị nwe n'anyị. Ọ sọrọ gị idogharị ihe niile n'okpuru ya, wee mee ka mmadụ niile keta oke n'ụba ya. Ọ bụ ezie na ọ dị n'ụdị Chukwu, ma ọ napụrụ onwe ya ebube ya, welu nyeghachi ụwa udo site n'ọbara nke ọ gbara n'elu obe. Nke a mere eji welite ya enu karịa ihe niile ekere eke, o wee bụrụ ụzọ nzọpụta ebe ebe maka ndị niile na-eso ya. N'ihi nke anyị na-eso igwe ndị mmadụ niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe, na-asị nsọ, nsọ, nsọ.
na anyị nsọ ezie sọ gị na-ede ihe dum nsọ anyị na-ayọ ka ido onye ndị a nsọ sọ n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edu ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ weela achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ m nke a rienụ ya unu niile nke bụ ahụ m ka a ga-edurunye maka unu. etu ahụ ka o si mee mgbe ha bichara nne anyị asị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị naranụ m nke a ṅụọ na ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ụgbọalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta n'ihe omi nke okwukwe anyị na-eme ugbu a na-ekwupụta ọnwụ gị na-egosikwa mmetụla ọnwụ gị o Kristi wee ruo mgbe ị ga-abịa ọzọ. na ncheta nke ọnwụ na mmetụla ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-ata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. na cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Jose na ndị ofe ọghọta gị niile. chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. kpọbata ha na ndị ọzọ ndị nwụrụ anwụ na ihe nke ebube gị. biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. ihe niile e kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na ịdịkwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na-ajị ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. ụmụnna ka anyị were ebere nụ onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna na anyị nọ n'eluigwe. ọla anyị mmehie anyị gaa ka anyị sikpara ndị mehiere anyị. zọpụta anyị anyị na ya ose bụrụ ụwa na ajọ ihe niile. were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na nje oge niile anyị wee gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi. onye nwe anyị Jesu Kristi onye nwe ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. enekwana anya na njọ anyị kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị. nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bere dị ndụ na-achị ebe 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 ebe. udo nke ose bụ wadịrị unu mgbe niile. feela nwanne gị aka maka ekene nke udo.
lee nwa atụrụ nke Chukwu, lee na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a gbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Nsọ nke bata n'ime ụlọ m, kwụrasa nsọ okwu ka ahụ na ọbara aka ichekwaba anyị luo na ndụ ebe ebe. Amen. Bịa nara mmiri ndụ, onye nwe anyị na-akpọ gị. Bịa ṅụrụ mmiri ndụ, unu bụ ndị akpịrị na-akpọ nkụ. Bịa ṅụrụ mmiri ndụ, ụmụ Chukwu na-enye na nkịtị. Bịa ṅụrụ mmiri ndụ, unu bụ ndị akpịrị na-akpọ nkụ. Bịa ṅụrụ mmiri ndụ, onweghị ego na-ana gị ha. Bịa ṅụrụ mmiri ndụ, unu bụ ndị akpịrị na-akpọ nkụ. Bịa ṅụrụ mmiri ndụ, onye nwe anyị na-enye na nkịtị. Bịa ṅụrụ mmiri ndụ, unu bụ ndị akpịrị na-akpọ nkụ. Bịa ṅụrụ mmiri ndụ, bịaruo ya nso, bịaruo ya nso, bịaruo ya nso, ị ga-amata ịdị mma ya. So, bịaruo ya nso, ị ga-amata ịdị mma ya. Bịaruo Jizọs nso, kee ụtọ osisi atọ ụtọ. Bịaruo ya nso, ị ga-aghọta ịdị mma ya. Bịaruo ya nso, bịaruo Jizọs nso, ka ịghọta ebere ya. Bịaruo ya nso, ị ga-aghọta ịdị mma ya. Bịaruo ya nso, bịaruo ya nso, bịaruo ya nso, ị ga-aghọta ịdị mma ya. Ịhụnanya dị ka nka na
Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị ijirila ihe ọgbụgba ndụ nke eluigwe zụọ anyị nri, biko mụbaa ike ezi omume gị dị n'ime anyị, ka o were onyinye gị kwadobe anyị nke ọma maka inweta ihe ndị ahụ i kwere anyị na nkwa. Anyị na-arịọ nke a site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụ anyị maka ịma ọkwa. Ana m asị na anyị jere ịkụ aka ekwe ha ịkụpụ nwoke anyị kụpụrụ na ndị kwa ya aka. Daalụnụ. O nwere ofu onye n'ime anyị jere ebe ọ na-achọ ọlụ, o wee jee ebe ahụ obi wee bụrụ ya so ụtọ. Ndị wekwuru ya wee sị ya biko ọ ka nwee ndị dị ka ya dị etu anụnwa ya kpatala ha. So ha chọrọ housekeeper, cleaners. Onwe ndị nọ dị etu anụnwa n'etiti anyị bụ ndị chọrọ ọlụ, unu mee ka mmalụ. Onye dị etu a ya kpọọ nọ gazie ebe anwa, unu mee ka mmadụ ma agbasa ụka. Ọ bụrụkwa echi ịkpọba m n'ụlọ, mee ka amara ma agbasa ụka, ahanye gị n'aka onye ziri m ozi, unu akpabazie. Ọkwa anyị nụrụ ya. Ọnwa Novemba ka anyị na-abanye echi. Ihe ọ pụtara bụ ọnwa Novemba niile, ụbọchị niile dị na ya, na-arọ nka oge ọbụla, na-arọ niile, na-arọ ụka, ka anyị ji elote ndị niile nwụrụ anwụ n'etiti anyị, ndị niile metụtara anyị n'ụzọ dị iche iche. Ọ bụ ọnwa Novemba ka eji elote ha ncha. Echi niile bụ All Saints, ụbọchị ndị niile dị asọ. Eji onye ọbụla, ọ bụ the All Saints bụ anyị niile, ma nna anyị ma nna anyị ha, ndị niile rapụgoro ụwa anụnwa ndị dị asọ n'ime ha. Ọ bụ echi ka ụka wepụtara eji elote ha ncha. O nwere ụbọchị ọ bụrụ SS Peter and Paul, ọ bụrụ June 29, senti dị iche iche, mana we have only 365 days. Ụka wepụta echi niile, ma ndị elotere ma ndị eloteghị, ha niile bụ echi. Anyị niile dị ebe a, nọ ebe a nụnwa, ya patron saint echi niile ka ewepụtara eji elote ha. Ya bụ echi bụ happy feast day everyone. Ihe ọ pụtara bụ ụka na-edobe ya asọ na be anyị ebe anyị si wee fụta. Ọ bụ holy days of obligation. Echikwa ya aka ụka ebe a 7 p.m. 7 p.m. tomorrow ka eji wee ka ụka ebe a. Oluzie November 2nd bụ Tuesday ka anyị si wee malụ tata na omume dị n'obodo anụnwa ka ihe a kpọrọ ya Halloween, ọkwa ya. So ekwensu ọbụla ebe ha nọ na tata ka ha ya achị. Oluzie echi gị na-eme, ọ bụrụ wee bụrụzie mara na ekwensu anabago ụlọ. Ụka eweluzie, ndị dị asọ niile eweluzie, ndị niile nwụrụ anwụ on Tuesday, ụbọchị a ka eji elote ha All Souls. N'obodo na be anyị a na-ejecha manini n'obodo a na-akacha ụka mana cemetery. So a ga-aka ụka ebe anụnwa for All Souls, ndị niile nwụrụ anwụ, ma ndị nwere ndị na-elote ha, ma ndị nwere ndị na-elote ha. Ụka na-elote onye ọbụla rapụgoro ụwa nke a ga-akakwa ụka ebe anụnwa 7 p.m. on Tuesday. Echi niile 7 p.m. All Saints, Tuesday November 2nd 7 p.m. All Souls ka anyị lote ya. Ka anyị lote Saturday anụnwa na-abịanụ
ka a ga-agbachiga clock azụ. We fall back an hour. So ọ bụrụ na anyị na-ene clock dị n'azụ ọ na-akụ after 1 kịta. Ụbọchị ụka ọzọ ya bụ after 12. So ka anyị buru ya n'obi. Mana ihe ọ pụtara na anyị anọ n'ebe a n'oge maka anyị n'anya tupu ebido ụka tata. Anyị afụ na ya agụta mmadụ one ya nọ. Ọ bụrụ ka anyị fọlụzie back, anyị alarụrụ ụlọ gabazie ka anyị lete mgbe eji eje ụka ka anyị kunie. Ndị nna niile ICMO unu ga-enwe meeting na Saturday anụnwa na-abịanụ oge unu ji enwe ya 4 p.m. physical attendance na church hall here 4 p.m. Maazị Isido na Ada Caroline mmadụ unu na ya. Maazị Isido Caroline oke ọ bụ na anyị na-anya n'azụ ha nọ n'azụ azụ. Isido mmadụ na Caroline nwunye ya bụ Ada Caroline mmadụ. Papa Caroline Urapo bụ Sylvester Chukwukere Nzeduru. Papa ya arapụ n'ụlọ biko anyị malụ ka anyị si eme ka anyị kpọọ ya na fon ndị ya ejeru n'ụzọ abụ n'ụzọ anyị si emetụtalụ onye otu anyị onye nke ya rapụ ka anyị metụtalụ ya. Daalụnụ. Kịtazi anyị na-ekene ndị Imo State Women ndị nke bịala ya ụka tata kwụrụ n'ọtọ unu niile nọ ebe a. Imo State Women anyị na-asị ka unu pụta ebe a ka unu wee fụ unu ya bụ na be anyị asị na ha nọ n'ụdị na ha dịcha n'ụdị tata ọkwa eziokwu ha chawapụkwalụ ha chawapụ nọ na uniform a. So ha bịara tata iwere uniform ha ranye n'aka Chineke dedicating their uniform. Ọ bụ ihe ha ncha ji wee nọrọ ebe a anyị wee na-ekene ha. Pụtabanụ kwulue n'ogologo. Mama si ya n'omela si ya n'ome onye nwere Jizọs tụwara ya mama si ya n'omela si ya n'omela si ya n'omela si ya n'ome onye hụrụ Jizọs tụwara ya mama ya tụwara ya mama kene ya n'omela onye hụrụ Jizọs onye bụ nwa Chinemere asị m na onye bụ nwa Chinemere onye Chukwu mere ihe ọma kelenụ ya o onye Chukwu chọrọ mma ya kelee ya. Ndị Imo Women bụ nwa Chinemere ndị Imo Women unu bụ nwa Chinemere onye Chukwu mere ihe ọma kelee ya nwa Chinemere ka bụ. Anyị na ndị ụka gbatịpụ aka ka anyị wee nye ndị ụmụ nwaanyị Imo steeti ngọzi gọzikwuru ha uniform ha ka anyị yọọ Chineke jike niile. Anyị na-ekene gị maka ụmụ odibo gị bụ ndị gbakọbara n'iru gị ndị ụmụ nwaanyị Imo steeti. Anyị na-ayọ ngọzi gị n'isi fa n'ofu n'ofu ngọzi nke ezinụlọ ogologo ndụ arụ ike ịgọzikwuru ha uniform nke ha gọziere ha the association ka ha na-afụ ngọzi gị na ịdị mma gị na nchekwaba gị
na ndụ oge niile. Ha na-enye gị ekele maka nchekwa gị nke ichekwagoro ụfa kachasị mgbe nwa nọ na pandemik, ka echekwa fa na-aga ka ha wee nwee ike ị na-emeli nsogbu niile nke ha na-ezute, ka Chineke na-ebufe ụzọ na-ebelefe azụ. Gọzikwa ozi anyị niile bụ ndị na-anụ wee na-agba akaebe maka ekele nke fa na-enye gị n'ụbọchị taata, na mgbe ije anyị nkụwa ga-agwụchazie, ka anyị ncha nwee ike izute na aṅụrị ebi ebi na alaeze gị site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu Jike na-egozi ma chekwaba unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. nganga n'ime Chineke, nganga n'ime nwanne m, ọ bụ ya kacha mma o. Ndị Igbo wime n'ụkpawara ya ngangale, nwanne m, ọ bụ ya kacha mma o. Onye na-eme ihe ọma n'ime Jizọs, nwanne m, elewe onye ahụ na ị ga-ama ya ama o. Ndị Igbo women ụmụ Chinemere, nganga na-egbo omegbo, ọ bụ ya kacha mma o. Elu ụwa ya dị mma dị njọ, ekwere ewo aga m agbaba n'ime Chineke ga-akọba. Tata bụ ụka ikpeazụ n'ọnwa nke Ọktoba. Ndị niile na-amụrụ n'ọnwa October, if you are an October baby, please may you stand. All the October babies, ọ bụrụ na amụrụ n'ọnwa October, biko kwụrụ ọtọ ka anyị fụ all the October babies. All the October babies, ha kwụrụ ọtọ. If you are born in the month of October, please may you stand. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear October babies. Happy birthday to you. Ọ bụrụ na tata bụ ụbọchị izi anyị na gị na-aka ụka ebe a, biko kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us in this church, please may you stand. First time worshipers. If today is the first time you are worshiping with us in this church, please may you stand. Oh, okay. We don't have anyone at all today. We all worshipers in this church. Thank you very much. We appreciate. Anyị na-ekenekwa anyị niile etu anyị si agbakọ ụka ọbụla maka ife Chineke anyị n'asụsụ anyị. Anyị na-ayọ ngọzi nke Chineke oge ncha, mgbazili ya, odudu ya na nchekwa n'isi anyị, n'isi ezinụlọ anyị oge niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu Jike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsịgo. Eke si na gọzi nwanyị ebi ebi, gọzie na Chineke si na gọzi ụmụ. Ọ gọzi nwanyị onye nwe ụwa, onye nwanyị amara ya ebi ebi. Eze Chimnele, Eze Chimnele, onye na-eme mma, onye na-enye udo, onye na-nwa mara agọziri, onye na-atụ udo agọziri m agọzi ya, ọgọziri m agọzi ya, Chineke gọziri. Eze Chimnele, Eze